beta beta nwamba ụmụ wala bịagwarala m ọzọ pilo pilo n'oko beta beta nwamba ọhalaeze elutekwala m ọzọ onye nkwuweli beta beta nwamba ụmụ wala bịagwarala m ọzọ onye ala ama ihe nwanne gekwentị ebe ọ bụla ị nọ kịta o anyị nwe mbada problem now na my family odo onye kọsụlụ ya bụ my mother o asịrị ọkwa mmadụ amụ na nwa o kama na mmadụ ịmụ nwa ọ dịzịa too much nwanne ọ dịrọkwanụ mma o anyị dị mmadụ 13 ifo ebe anyị na-abụ gali ma rice ọ dị ka ndị town union and out of mmadụ 13 ahụ enwere onye asụrụ asụ mgbawaọchị anụ dị ọkpara anyị nọ na Lagos na-alụ agboro ụzọ ọkpara na-ele ha nsete ezuru ezu n'ọpa iwe ka Ọnịcha mụ na onwe nke m na-emekwu eri adaghị nwaanyị enwetago olu m na 90 mile ịmakwa ya ọ na-alụ ụdị n'otie gị akọtel gị na-epete gị epete ga na-epete ma ahụ nye ọkụ beta nwamba nwayọ ọkwa ọ dị egwu ife a na-eme adịlịzi according to the book of Nokia 3310 ọ sị na ngọzi ya dịrị ndị a na-ego ego karịa ndị oji anya eri bịakwute na ụmụ unu bụ ndị bụ na anyịgbu ọ bụla maka onye bụ akpa simenti mechie n'anya n'ụgbọala ka ikpe unu Jehova ma na-ajụ ma drivers kwe mechie anya ife a na-eme adịlịzi biko nụ ọhaneze onye ọbụla gee ntị chọọchị dị kịta adịgo too much chọọchị dị kịta adịgo too much ị ma na bido na A ruo na Z nwanne ndị chọọchị akụlụchaghị ya o chance adịghọzi mgbawa ọchịkwa o nwere ife m chọrọ ka ime ebe a kịta mmadụ ncha ya etinye ọnụ gụọrụ m ABCD ruo na Z ka nna akpọrọ gị the meaning ka nna akpọrọ gị afa the churches mgbe onye ọbụla tinye ọnụ from A Anglican Church, B Baptist Church, C Catholic Church, D Deeper Life Bible Church, E Evangelical Ministry, F Full God's Bible Church, G God's Kingdom Bible Church, H House of God Ministry Center, I Intercession, J Jehovah Witness, K Kingsway Bible Church, L Living Christ Mission, M Mountain of Fire Miracle, N New Life Bible Church, O Overcomer, P Pisteria, Q Wayibo, R Redeemer Christian Church, S Sort of God, T The Lord Choosing, W Word of God, X Zavio, Y Yahweh, and Z Zoe Ministry. Hey, ọkwụla fugo ife a na-eme adịlịzi echefukwana na onye na-anụ ya bụ Beta Nwamba, the youngest comedian in Nigeria. Obele nwa na-eme nkwugheri. Hey. Hello. Hi. Hello. Hi. O nwere ife m ji like ya fiimu ndị ọcha. O nwere ife m ji like ya fiimu ndị ọcha. Ọ bụ na iwe ọcha fiimu ndị ọcha fụ nga esere onye ji egbe ife a ga-ide ya bụ I will pick him up. Ịma the meaning of I will pick him up. I will pick him up na m ga-iji egbe gbagbuo ya ya nwụọ and ọbụla akụkọ igo the film tinye ga-enwe dị onye ọcha ozugbo ọ matuo na step o weli egbe pawai ọ gbagbuo ya nke ahụ gaa agwa ịfụ gị ya mana ọ bụrụ fim Nigeria I like imegide ya ti party 100 akwa ịghọtago fim a na-aga ego gị a na-aga oke mgbawa ọchịkwa Nigeria film I will pick him up ife ga na-ekwelu m nkịta bụ fim a na-aga oke I will pick him up mgbawa ọchịkwa St. Obi o jikwa egbe na ọ gbatuo na step fim a na-aga Getiman emepere ya ụzọ fim a na-aga o chefukwa dị egbe fim a na-aga
ọ gbago elu na elu je weta dị egbe fima na-aga ọ banye na moto fima na-aga batrị moto abụọ nọ fima na-aga electrician ebido ọrụ fima na-aga ịnwụzi Senta Obi with the boy ihe ọzọ ga-ahụzi bụ watch out for party 2 fim agụla oke mgbe watchkwa party 2 ị ga-anụzi na party 2 bụzi advertise ị ga-anụzi bụ hehe ọkada man ọkara mma for prison o fim na-aga 51 Iwe Ikara Odo 7 Ebimere Lagos Ikorodu Idumota Lagos fim aga hey wetin come to happen kwe ọsọ ọfịa kwe nke m wo akịna ọpọ oriro fim aga oke ịhụzikwa Senta Obi ihe ọzọ ga-ahụzi bụ watch out for party 3 fim aga oke mgbe watchzikwa party 3 o nwere advertise ị ga-anụzi dị ya na-atọ highest ife ị ga-anụzi bụ wetin come dey happen what can I say a small boy of yesterday Chinedu Ihere can smoke oh no fim aga ife a na-eme adịlịzi beta nwamba nwayọ kwa nna first time mụ nwe ije Lagos o anyị jee ịgbata mmiri na pọmpụ nna alụlụ nga ahụ azọ mmiri o nna nwamba onye obe pushuo m aka mada ọsị m ori ọda nna m ewere iwe ahụ kuri ozugbo pushuo dibo onye Yoruba dibo ya kwụrụ masị ya nna ebukwa ori ọkwụrụ o ebe ọ bụla m bụ ori ọda nke gị bụ ori ọkwụrụ ọ na-akpọtụ nna ejelu m na Grand Hotel Asaba ebe m lụrụ ọrụ wanga MC nna akpa ịmago olu ndị agadi nwa ya na-esi village abịa so the woman ekpuyishi na the hall ozugbo esi ekuo nwa ya etie mama mode ugulu apụọla Chineke nna omebekwe 5 minutes kpa ebidozi akebezie ini the woman bịa nọnyere ụmụ boys n'ọdị ụmụ gaiman nna kpa jụọ the first gaiman nna kenka ya enye gị ọsị ka enye ya salad ajụọ the second boy n'ọdị nna kenka ya enye gị ọsị ka enye ya usual ya ụkwa salad ajụọ onye nke ịtọ nna kenka ya enye gị ya sịkwa ka enye ya as usual nna ajụzi agadi nwaanyị mmanya kenka ya enye gị nwaanyị amara nke bụ salad nwaanyị amara nke bụ as usual ya sị ụmụ m chinyekwuolu m as usual nwalụ ebutela nwaanyị salad nwaanyị ekulukue n'ọnụ si as usual nwalụ ụlọ dị eshidi ala ọkụ ihe lebelu ụwa emechaziri dị hotelu ka mmadụ ncha chọzi ịnaba agụ gụbazia nwaanyị so ya nwa ịpụtaziri ebe a na-ele one hotel ebe a na-ele enyi nga ahụ so ya sị ka enyi ya akpụ ka o rie ndị na-ele n'isi a na akpụ adụ ọzọ olesi tomorrow nwaanyị si no problem ọ bụ na tomorrow dị ọkụ ka enyi ya ka o rie like that ụmụnna tomorrow na-adị ọkụ anyị emetụkwa n'ụkwụ n'ala ka nkene my chairman director because all tọkụtọkụ without no dance ọ ya dịkwana ka beta nwambe kwugbuola onwe ya so DJ mgbaka anyị pụọ ọkome ụkwụ n'ala nwoke maọbụ nwaanyị nọ gị n'akụkụ gbakenye ya aka ozugbo gbabalị ya agba akwọba ebe isi akwọ beta nwamba pụtago ime onye ọbụla obi ụtọ ọ na-akpọtụ kee ka ime Chief Sakesele Nwafọ eze dị n'obi nke mbụ n'ọgụ managing director KC Chemical ọnwa ya gazie biko kenelu mụ Chief Sir Charles Oke Udeji oke si moto ụgbọ na-agbasilili welele ọnwa ndị Igbo niile ya gazie
Kekime John Ifeanyi Chukwuokoye, Bishop Nkogu Catholic Diocese. Yagazie Imai Kongu Nkwumike one of Mako, Managing Director Mako Plaza Hotel, Ndaije Mono. Yagazie Beta Mwamba na ekene Amen oge Emagoni bi Emel. Yagazie Harrison Oji Omemma nke mbụ n'ọgụ Teda kenem gị Biko kenelu mụ Aliokwe Bar Joint ndị anyị ji eme ọnụ Vinke Pharmacy Nigeria Limited Odogwu Yagazie Kee maka no bouncing baby boy gị Junior Okoma Iya dịka echi Humphrey Ojimma nke mbụ na South Africa Ọ ndị anyị ji eje mba Humphrey beta nwambe kene gị Kee maka Paulinus Mba USA Ụmụazị kpatala ego Kezi maka Golden Boy Fine Boy nwoke ọma Golden South Africa Yagazie beta nwamba na ekene Ife na-eme adịla ezi ndị oshi bịara nke one man ya na nwunye ya na ụmụaka ya ofu bụ Chidimma ofu bụ Chukwuebuka ndị oshi ala ndị ozugbo so everybody lie down close your eyes nna nke obele a na-akpọ Chidimma wee bilie wee kpọọ onye oshi asị ya brodo onye oshi Chukwuebuka nwanne m achọ ọkụ imechi anyị ya nna ndị oshi wee face the man wee bido kọba this man si o ya bring the money na akụ this man ya na akụ this man that is Ebuka wee biliza wee kpọọ ndị oshi si ya brodo onye oshi lapụ dadi na dadi ejila ego ihe na-eme n'ụwa ife a na-eme adịlịzi one man onye Abakaliki jelu South Africa nna ala ndị adịghị the following day kpi olete handset ya ọfọ wamba nna ọdịba na-apụtakwa n'airport na ọ ya anakwa Nigeria ndị ọcha si ogene ịbịala ebe a ụnya na-anakwa tata ọsịfa mba o na ka ọ jee Nigeria ka o jee chaji fon ya na ọ ya agbagotekwa ife a na-eme adịla ezi achọrọ m ịkọrọ ndị mmadụ the latest now. Ịmalụ ka ndị China si aba nwa afa ọ bụ na amụọ nwa na China ịmalụ ka ndị China si aba nwa afa ọ bụ na ịmụọ nwa na China bụrụ onye China ịmụọ nwa kịta ife ya eme bụ iwelie stainless cup tụọ n'ala sign o nyelu bụ afa nwa ahụ ọ bụ na ị tụọ n'ala o mee ihe dịka kpakọrọrọ afa nwa abụzịa kpakọrọrọ ọ bụ ụlọ ya dịka stainless cup ị tụọ n'ala o mee dịka konkoro kpom afa ga bụrụ kpokoro kpoyi ndị China nwayọ kwa ọ na-akpọtụ ịnụgo maka gọvanọ ndị Imo this new governor the man ji ọrụ n'aka ahụ ọlandịrị Owerri mbọsị ahụ sifa kedu ife achọrọ kịta ọ si tinyelu fe ọkụ sọ bụ ụzọ sọ mmiri ke nke fanidi ka alụba ala ozugbo ozugbo nna one man nọ dị asị gọvanọ mana ihe ya etinyela ego na ọdụ ọkwa mma o gọvanọ asị ya ka ekwu ihe etinyekwala ego ọsị legodo na ndị ashawo lapụziri 1150 a na-anafa na-anazi fa 2250 ai papa lolo ai ife a na-eme adịlịzi one man na-anụ na Chineke na-ebuli ihe ogbenye elu site n'ebe a na-ekpofu ahịhịa udo na dịma na taga afụ wewe mana ọ na-adị anụ na Chineke nna onye kere ụwa na-ebuli ihe ogbenye elu site n'ebe a na-ekpofu ahịhịa dịma nje sụnye onwe ya na dosbin ọpụ iwe ka anyị jụta dịma na ogene dịma na sị mba na ọ chọrọ ka Chineke bịa bulie ya elu ọkwa sị na Chineke na-ebuli ihe ogbenye elu site ebe a na-ekpofu ahịhịa
ihe a na-eme adịla ezi mgbagezie ntị maka latest nna anyị jelu Nigeria Brewil Enugu ka mmalụ ma ya ewo m n'ọrụ na otego mmadụ tabara afọ n'ụwa nna ya ala ndị ahụ ọ bụla onye ọcha na-ewo ndị mmadụ n'ọrụ dị ya ọ ya agba gị kweshọn ịbụọ ịpas ya dị kweshọn na nwanne ewoola gị n'ọrụ ịla ndị ya the first question onye ọcha ya ajọ gị bụ I wanna know the Heineken effect of the pin. You see here, or say go one, get a go where or jog the second one. But how the beer second Africa been did it? Is it where or say get two and they walk out? Nah, yeah, got you them making them sin like Maria Sanopua. Malandia, on your chassis, hey, I wanna know the Heineken effect of the pin. Masia, or saying one. Hey, see Chineke la mara na kwale ya. On your charges the second one. Since I'm a hair, how the beer second Africa been did it? Masis ya on your cha. Bonjour, mana ke wuta chaziligu. Kezi makomele. On your chasim msia 1-1. Wom nalo. Biko echefukwana na onye na-anụ olu ya bụ Beta Nwamba, the youngest comedian in Nigeria. Obele nwa na-eme nkwuweri. Biko adị ama mmala ka ịkọwata onwe m ọfụma o maka na enwere Krist ọya Kulomi nwezia Krist ọchọngololi. Nnadị alụkwa MC dịka adị ama ụmụ ife wedin ịgba nkwụ wee kipụ na akwamozu gị mee ka mmata mbịa fili ọnụ. Just kpọọ m na phone Beta Nwamba 08037571356 or email betanwamba@yahoo.com or anekwueri@yahoo.com. Ọ na-akpọtụ keke ime nwa Chimeleze nke mbụ na Uluala dị n'Ide Atọ Local Government Imo State. Nwa Chimeleze ekene m gị kene m na-emele ife ya dịka echi odogo ka ịbụ nna ije mụ na ndị polisi mbọsị ahụ apụtara m n'ụzọ ebe 8 p.m. nna lekwa ndị polisi kpi asị m enter moto msị ya enter where in fact yela akpọtụ dị ya bụ enter msị ya enter where enter msị ya no go enter ife na fịọ dị ya bụ enter no go enter nna emegide enter no go enter one police ma ọ dị ka ọ gafa onye nka wee tụkwasị m ụlọ ọ tụkwasị na ntị tawai ihe m na-anụzili ime ntị m bụsị enter ọ dị egwu o ife a na-eme adịla eze ọ na-adịkwanụ mma onye gụrụ akwụkwọ nụta nwaanyị ọ nụtakwa onye gụrụ akwụkwọ ị na-ewe o nwere ụwa mmanụ jee nụta wangelu nwanụ dị gelu wee buru iti wee dị manụ wee na-ekuzili nwaanyị a akwụkwọ na-ekuzili ya akwụkwọ everyday ọ sị ya wee na ha ga-enwekwe visitọ n'ụlọ. The first oyibo ya ekuzili ya bụ welcome sit down ọ sị ọ bụ na ndị visitors bịa ọ sịfa fakwa aka n'ụzọ sịfa welcome sit down so fala ndị alakwa aka n'ụzọ nwa ya sịfa welcome sit down fasi what of your husband? The woman sịfa welcome sit down I say madam are you hearing me? Nwa ya sịfa welcome sit down Beta Nwamba nwayọ kwa ife a na-eme adịla isi according to the book of Nokia 3310 ọ sị na ngozi ya dịrị ndị a na-ego ego karịa ndị oji anya eri bịakwutenụ mụ unu bụ ndị bụ na anyịgbu ọbụla maka onye bụ akpa simenti biko anyị nwere ajụjụ anyị chọrọ ịjụ kịta ọ bụ na ịzụta nwa ajụjụ a anyị amalụ ma enwere ife anyị esendịrị gị ozugbo ọ bụ na ibu nwunye gị na mama gị na-aga n'ụzọ ha ịbụọ wee dakpuo n'ime mmiri ajụjụ anyị wee bido dịka na ịmaka esi egwu mmiri kedu onye ihe ebupụta na mmiri ahụ ọ nwunye gị ka ị na-ebupụta na mmiri so mma gị ị nwere kredit ozugbo kpọọ 37571356 o nwee ife iwu na ozugbo ị nwetara question send ala kaadị 400 naira ozugbo nke abụla akọ ọ imitie Adonai Music Production 94 Iweka Road the best music in town
ife a na-eme adịlịzi nna binsi m dịchara ụbọchị ya bịa nye m nsogbu n'afọ nna adịtị m bịa ka ọ sụọlụ m ebe ọ bụ na m nyụrụ arụ like this nsogbu adụ so the thing emeela m jee na one chemist wee na-akọwa nwa chemist ya biko chọọlụ m ọgwụ ahụ isi na ọ na-abụ m nyụọ ọrịa arụ na dis na isi ya na-abụ powerful na ọ na-afọzi obere ka eluigwe kpukpide n'ụwa so ka nwa chemist ka na-achọ ọgwụ ahụ isi nwanne nsị ya biko achọzina mgbe ahụ dị ịmago dị ahụ abịago nsị ya chere ka m nyụọ ya so that ka ọnụ kwuo isisi ya so that ka ọ mara ụdị ọgwụ onye wetara m aka m na-ekwu detin kpi ma nyụọ detin ọsọ ata chemist si m na ọgwụ ya dịrọ na detin dị too much ibi na ọ ka m na-agbagodo ọsọ ka m nọ wee jee mụọ DPO nna dịsị ahụ bugakwa m na police station o ha si m mee statement nsịfa ka statement m medekwala na ahụ isi na ọ na-abụ m nyụọ arọ nsogbu adị nna aka ọ na-ekwu ya m sịfa he ekwusina na abụ arụ abịago na station aka na-ekwu ya m nyụọ retin nna ọsọ ma DPO ma sajenti ma kọbụrụ onye ọbụla beta nwamba nwanyị ọkwa ife a na-eme adịlịzi o nwere ụwa mmanụ na-ayọ ayịyọ na main market Ọnịcha ododimanụ kpụrụ isi ọbịa o jiri ịchaka o ji aya ego ọ na-eme cham cham nye m na ego cham cham onye ọbụla cham nye m na ego cham cham o megiri ihe a jee na laịnụ ha afọ ọ bụrụ na mmadụ enyere ya ego ọkwụrụ ọsị ụmụ Chineke unu na-akpọ ya savisi so netiwọkụ ọ dịdịkwala laịnụ ahụ ife a na-ebe adịlịzi my brother ụmụnne m ijikwa eziokwu agụụ dị n'obodo a bụ Naijiria maka Chineke oke o nwere ụwa woman ndị a n'ọpa iwe ka Ọnịcha nna ndị mmadụ agbakọju owu asị ka e bụrụ nwaanyị jebe ụlọ ọgwụ nwaanyị ada emepedo anya nsogbu nwaanyị bụ na nwaanyị ada asapedo anya ya asị ka e bụrụ nwaanyị jebe n'ụlọ ụka ekpere nwaanyị ada emepedo anya ọ mgbe m landịzi die ma jụọ ndị mmadụ sifa unu dịkwa sure na nwaanyị erigo ini nwaanyị wee mepee anya wee sị nwa nkwukwa ya ọzọ ka ha nị ya o so DJ ka anyị were ego pịachizie elu ya ka kwado azụ ya so let's go Barrister Charles Azubike ka ime the youngest barrister ekenekwa m gị kenelu m ezigbo nwanne gị Honorable Samuel Azubike the first chairman Governor Estate Awada Onitsha ya gazie Brother Chibeze Nneji eze nwata one of Mbano ekene gị kenelu m ebuchi Genesis onye ọ adịrị na mma isi mmụọ na ba njikọ ọkalaka gọọmenti Anambra steeti ya gazie Osienze Nwafada Victor Babin Saloon opposite Mountain of Fire Enugu Onitsha Expressway ya gazie Chief na Lolo God Importer kenelu Musico West Africa Nigeria Limited beta o beta nwamba ụmụ ụwa abịakwalala m ọzọ o onye nkwuweri beta o beta nwamba ọhalaeze elutekwala m ọzọ onye ala ma ihe ọ kpọtụrụ ụbọchị ya na ọgba ete Enugu nna ejere m ile fim o ndị mmadụ agbakọjuo mana agwa ha na ya VCD na VCD nna ofu agadi nwaanyị nwan ọmakwana nke a na-akpọ VCD ya bịakwute m sị m nwa m VCD ọgwụ Igbo so ọgwụ ịba ihe na-eme n'ụwa ịnụgo nke na-akpọtụzi kịta
ụmụ okorobịa ịtọ jere ọkụ mmụọ nọrọ nga ahụ wee zuo handset ekwensu ekwensu wee gbaka ahụ ihe na-eme n'ụwa. anyị si Enugu na-abata Ọnịcha ụbọchị a. Welcome to Anambra State na Amansi. Taya moto anyị wee gbaa. Ị na-anụkwa kpọrọgọm. Onye ọbụla na-eti Jizọs anọkwa anyị n'aka, Jizọs anọkwa anyị n'aka. Nwammanụ nwa na-asị nna na ihe nọ Jizọs n'aka dịkwa too much. Onye ọbụla Jizọs anọkwa anyị n'aka. The man na-asị Jizọs anọkwa gị n'isi. Na-enwekwa onye mụ na ị ga-izo isi gị azọ. Ihe na-eme n'ụwa. Ihe na-emekwa n'ụwa kịta o. Nna anawa o. Ndị agadi nwaanyị adịghị ekwesịkwa my mother kwuo okwu na meeting o. Ọ na-abụ dị mmanụ wori aka ka okwu ya sị ya nọrọ ala. Asị enwekwala ezigbo okwu oyi ekwakwa kịta afọ okwu elibe ka nwa ya. Beta nwamba nwayọ kwa. Nke my father bụ na ọkụ adịghị ekwesị dị mmanụ malife ọ na-eme. Ha nọ na meeting ụbọchị a. My father ewori aka provost asị ehe ya sị nna n'okwuchakwala n'otu a o kwuru ya ka ọ ya dị. A na-ajị ya kedu ihe ọkwanụ ka ihe okwu ọsị mba n'okwuchago n'otu a o kwuru ka ọ ya dị. Ịma na ọkọ ọchọ disappoint mmadụ dịka ị na-azụ afịa na mmadụ ala ndị ya jụọ gị enyi ya ndị ego n'ole isi ya mba o ya jekwa kwuo ọnụ o bụrụ ofu price ya bịa golo gị na ọ dị-eselo gị na ya. Ịgbabekwe price o oyi ọkọ na-ebute. Ọ dịka nwammanụ na-ebu simenti na New Market Road side ọgbọ mmanụ. Nwoke jiri $1 e wee zitere nwoke ozi na nwunye ya mụọla ejima. Ka the man na-agazi n'ụzọ moto wee pịatuo nwoke a. This man wee daba na gota nọrọ dị pretend ya ka ọ nwụgo. Nna Chineke na-emechakwala ihe niile n'ụwa ahụ. O nwere ihe mee the man nọ na gota dị ya na-pretend ka ọ nwụgo. Ndị mmadụ agbakọjuo ya na-asị unu ekwekwana the man ya pụọ, unu ekwekwana ya pụọ, unu ekwekwana ya pụọ. Ndị mmadụ ka ọ na-agwa ahụ. Nna agụgba the man oji amụrụ ya sị ka ebuli ya tinye na moto ka ebuli ya jebe ụlọ ọgwụ ozugbo. The man sị mba ka alapụ nke ụlọ ọgwụ ka e were ego ahụ nye ya n'onwe dọkịta nke ya. Nwoke mmadụ etinye aka na akpa wolie 5,000 naira cash nye the man. This man wee sekpụla ana n'etiti melod chiri aka enu si Chineke nna ọ gị na-alụ. Beta nwamba nwayọ kwa. Ife a na-eme adịlịzi according to the book of Nokia 3310. Echefukwana na ọ gị na Beta nwamba the youngest comedian in Nigeria. Obele nwa na-eme nkwuweri. Ife a na-eme adịlịzi according to the book of Nokia 3310. Ọ sị na ngozi ya dịrị ndị a na-ego ego karịa ndị oji anya eri. Bịakwute n'ụmụ unu bụ ndị bụ na anyị gbu ọ bụla maka onye bụ akpa simenti. Beta nwamba nwayọ kwa. Ịma na mgbe m na-ebido nkwuweri ya ọfụ my mother na-aba ọ na-aba si Chineke nna kedu ka o si bụrụ nkwuweri ka nwa ya na-alụ. Nna o wee lụ last time ndị a kwụrụ m ụgwọ kaseti m na mee go 2 bags of rice send alụ my mother. The woman na-erikwa rice onye nkwuweri ma na ahụ. Kama na ife m ji dị happy bụ na ọ dị ka ife Chineke kwuru n'akwụkwọ nsọ ọsa ya nwụ na mmanya na-aba n'anya. Happy m dị bụ na adị ama aṅụ mmanya na-aba n'anya nke m na-aṅụ bụ nke na-aba n'ọnụ. Ya Golden na Star tombola ndị otu ya. Ọkọ mme kpọkụọ ndị ya dị unu gbafa na Beta nwamba ebulugo banye na 18. O nke amala onye mbụ gị kọwalị ya n'obele nwa na-eme nkwuweri. Ekenekwa m gị my reverend father Ejike Mbaka Adoration Ministry. Ihe dịka echi ya gazie. Maazị Peter Obi, the governor of Anambra State, the best governor. Peter Obi tọgbugo m
a na-ekwu nke imere ị na-eme ọzọ, a na-ekwu ụzọ ịlụrụ ị na-alụ ọzọ. Peter Obi ịtọgbugo m. Biko mgbe ọbụla ị chọrọ ka anyị hazie biznes maọbụ ka anyị kpaa, biko kpọọ m na fon ozugbo ozugbo 08037571356. Hey! Peter Obi ọchịchị gị atọgbugo m. Ihe a dịka echi o. O nwere one boy si skuul bata wee gosi papia report card ya. O wee bụ na this boy gbara onye nke 24 out of 25. Papia agbaka si junior ka ebe ijelu. Ndị na-agba first wee na-agba first, ndị na-agba second wee na-agba second. Ọ sị dadi ya ka ebe ijekwanụ ya na dua wee bụrụ president. Hey! Ihe na-eme n'ụwa o. Ịma na anyị dị bụ mmadụ ịnọ na-eti egwu, anyị nọ bụ na Lagos, and anyị nọ nwụkwa n'iyi n'afọ anyị ga na-aza aka na-aba na ọ ga na-aba na face. Nna akpa first one aza nke ya two face, onye nke ịbụ aza nke ya black face, onye nke ịtọ aza nke ya face. Nna ọfọzi amụnwa mọz ma afa mmaza. Chineke na-abịa mee nke o ji bụrụ Chukwu o. Ma bịazi aza afa baptizim name m Bonny Face. Anyị ebido egwu o. Kpa two face etie nke ya. Ịmanụ dị egwu. You are the African queen. Egwu ewu everywhere. Year of my dream. Nna dị egwu lelu gogo. Aka na-ekwu black face wee tie nke ya Mr. Highland ja. Hey! Egwu lelu gogo. A na-ekwu nke a na-ekwu face wee tie nke ya kolomenta. Kolomenta. Ndị mmadụ egwu na o. Nna olutela my own Bonny Face. Me teacher my own the thing agala bịa o. Ịmakwa nke m tilu. Ihe ọzọ nụkwara bụ nticha egwu a mụ na egole egwu a na you sabi. Akwa efolo m nticha egwu a mụ na egole egwu a na you sabi. Maka na-ejego ma America je eti egwu na you sabi. Why beta nwamba o. Onye nkwuweri abịakwala m ọzọ. Bịa nticha egwu agala bịa. Ai. Ifeanyi Madelezi. Nka ya chitezili one girl money ya meetilu. Nna the girl amaka o, very beautiful honey sweet girl like that. Nna mebulu this girl I je one corner. E wetala ya mmanya pesup na ndị otu ya, anyị na-atapịa. So the girl na-akọwalụ m na afọ ya bụ Kate. Na ọ na-ejekwa n'igo pancake. Emecha mbịa na gate around 8 o'clock. Masịa no problem. Na ihe atụ nọ ma ya ogbenye. Nna elute my house o. This girl achọzi eri mmugu. Ịmago me were aka na-eje na mkpọ tomato the girl like that. So the girl bịa na-emesi ka ọgbanje. Ihe ọ na-emesi bụ ọ na-ama ụkwụ na aka jijiji na-eme Queen of the Coast. Na-enwe somebody na-disturb ya now. Ya buli ya banye n'ime River Niger. Masị nna lekwe n'anya o. Eho ụmụ nwa beta nwamba ka mmadụ eri mugu. Masị the girl Queen of the Coast. Anọ m n'ime River Niger now, ya bịa buluzi m na enwere ifele eme. Nna mala to the girl kwa ifele eme. Ai! Oyi m nwoke jelu village ụbọchị ya o lecha papi ya anya. O wee bụ na this man asaba alụ for 2 years. O wee bulu papi ya wee jee na car wash. Nna ndị car wash satara tela satara ebutezi ya na car wash nke Enugu dịzi nke dị n'Ọkpara Avenue. Ewoluzie ezigbo kọmputa car wash wụcha this man. Ihe na-eme n'ụwa. Hey! Beta nwamba nwayọ kwa. Ịma na obodo ọbụla nwere ife eji malụfa. Akwa ịghọtago? Dịka Enugu steeti eji ihe dịka egwu ogene malụ ndị Enugu steeti. Ịbịa Anambra steeti ejikwa biznes malụfa. Akwa ịghọtago? Ịbata na Agụlụ eji ilu bred wee malụfa. Mana ịbazi anụ ụmụ uchu ma ife eji malụfa. Ịnya gbongboro. Ifeanyi Madelezi. Echefukwana anka mba onye ndu gị Beta Nwamba, the youngest comedian in Nigeria. Odelezi.
ma na-achụkwa ndị a na-eti abụ chọọchị fajiri nwayọọ egwu anaghị etidu enu nwụrụ ọkụ ana nwụrụ ọkụ mara ajụsi o elu nwụrụ ọkụ ala nwụrụ ọkụ dị anyị kedu ebe mma nọzi ọ dị egwu o. one boy butelu ọya nwanyị ndị a wee jee ije abalị o. ihe a na-akpọtụ mgbanye setri kọfị na Anambra steeti nna ndị nche wee sị n'ife mmebụ na ya apịa ndị a 12 apịa nke nwoke 12 apịa nke nwaanyị 12 the boy si mba na ya fọkọp ịnọ n'ilu ya na-apịa ọya nwaanyị 12 ọjọọ ndị nche 12 plus 12 ọ bụ ngele asị alọ 24 the boy asị ka apịakọdị ya the whole 24 ndị nche asị no problem nna apịagidere ihe a 15 this boy na-akwadozi ibe akwa ọya nwaanyị jụọ ya daddy ọ na-achọzi ibe akwa ya sị ata ọsọkọdị ya bụrụ Peter Obi ma ngige sị dị kọfị enwe dị eme ka ọ be akwa 16 ọ bụgoro Peter Obi ma ngige sị dị kọfị enwe dị eme ka ọ be akwa 17 Peter Obi ma ngige sị dị kọfị enwe dị eme ka ọ be akwa 18 Peter Obi ma ngige sị dị kọfị enwe dị eme ka ọ be akwa beta waba waya ọkwa ifeala madelezi biko ka anyị banye kene n'ime afịa malụ nke na-akpọtụ kịta so DJ ka anyị chụba fa this way let's go. Ogene ka m fọdụrụ n'ime afịa kịta lekwa na ọmalịcha fom microphone fom nke atọ gbuonu mmadụ fom nke a bụ oyoyo mbọsọ ọbụla ị chọrọ igo fom wụlọ ọsọ na ije gbaga na nke microphone onye ka na-ekwu okwu ya ọ bụ Chief Mike O. Obasi the Managing Director Microphone Nigeria Limited ebe ka ọ nọkwa na Minas nke dị n'Ọnịcha wụlọ ọsọ na ije debe ugbu a ihe ọ na-ahụ na fon kịta o mechiri akwụkwọ maọbụ gị kpọtụ ya na fon 08051975977 microphone anyị ekene onye anyị na-ekenekwa kịta wee butiala onye Chief Sir Ifeanyi Alichukwu the Managing Director Watco Foam hey foam nke a bụkwa egwu ejikwa Watco Foam dị anyị mbọsọ ọbụla ịchọkwala igo foam wolukwa ọsọ dị ije ji ekwe na nke Watco Foam Watco dị too much foam gị atọgbugo m onye ya dịka echi ndị anyị ji eme ọnụ nwa na-akwado beta nwamba ya gazie Agidos Investment Nigeria Limited Josephat Nwafọ ya gazie biko kelelu m Romanus Okeke Abuja ndị anyị ji eme ọnụ keke ime Joseph Idobisi Ifeko Managing Director Ifeko Building Nigeria Worldwide nwanne ya gazie biko kelelu m mmiri Igbo niile obele nwa ji ego achị ego na Nupas nke Ọnịcha ya gazie keke ime broda Ndubisi Mba MD Aluminium ndị ọya dịrị na mma upcoming boys ekenekwa m unu kenekwa ndị United Borders Club ndị anyị ji eme ọnụ ịnụgo maka nwaanyị mba anọ nyelu onye Awụsa sịrị pasị ya kwachieri ya aboki agwụ ya na ofikiti nwaanyị ekwe 20 aboki agwụ ya na ofikiti last nwaanyị ekwe 20 aboki isi ya na last bụ fikiti nwaanyị si ya no problem mgbe ya nyekwu ya sịrị pasị ya aboki isi ya to ranu wanka nwaanyị si ya nke elogo ka kwụrụ nwa na-achị
nwaanyị chenere arụwa nka bụ na ọ na-arị ya ụka ọ na-akpọtụ thank you my DJ, thank you. Ya gazie anyị si Enugu ụbọchị a na-agbagọta Ọnịcha nna amụ na draiva na kọndọktọ chọọ ịkụpụ anyị n'ụzọ Honda na fere njigo wit ndị ochie nna kpakpakpa ndị a wee gbapụ egbe na moto kọmandị ya kọndọktọ ozugbo ya were ego anyị nyebekwa ya ofu n'ofu nna one small boy na moto wee metụ onye ochie aka si ya brodo onye ochie ọ dị ka ọ bụ ndị Christian criminal ihe na-eme n'ụwa ọ dị ka my brother na-alụ pastọ ifuwe ọji anapụ ndị chọọchị now ọ dịzikwa too much o ọ nọgide mbọsị ụka ọ pụta ihe ọzọ ịnụkwara bụ ka erie ike ma taa ike n'azụ n'ọba nziki mmụọ nsọ dịkwa shọ na ndị a emenwe ife a ndị chọọchị alaghachi ya ka egwu mmụọ nsọ si anyị mee ọsịkwa ndị chọọchị ka erie ike ma taa ike n'azụ n'ọba nziki mmụọ nsọ dịkwa shọ na ndị a ekwu emenwu nke a ndị chọọchị na-aghachi ya kedu ife mmụọ nsọ si anyị mee o wee na-akọwa na mmụọ nsọ si goli ya moto nna ndị chọọchị wee tụọ ego ozugbo goli ya moto olubekwe one motu o this man of God ebidokwa again hep ka erie ike ma taa ike n'azụ n'ọba nziki mmụọ nsọ chelu kafa zuo ike nke fa mere eme ndị chọọchị adịbakwa ya kedukwu mmụọ nsọ sikwa ime ọ sị na mmụọ nsọ si ka a lụọrọ ya ụlọ ihe a wee wute otu agadi nwaanyị n'ọdịa ya si aje gba mmụọ nsọ ọ bụrụ na mmụọ nsọ nwa ada n'ife ọ dị afụkwa ụzọ fụrụ ihe siri ike kịta aka wee wuo na ndụ dị pastọ ọ na-akpọtụ nna n'ebe m chielu m ka ihe osi m jee butere ya ụmụazị na skuul nna m ala ndị adịghị a na-ekụziri ụmụazị ihe onye nkụzi ajụọ who can spell boy for me one small boy nwanne were aka enu si aunty ọsọ ya spell boy for me the boy spell ya ozugbo boy boy aka wụọ gbadagba aunty ajụọ kedu onye ya spell ya plantain wee kpolie one small boy nwanne the boy ebido bewe akwa o instead of the boy agwa aunty na ọ mara ka esi asụpe plantain the boy ebido bewe akwa si aunty plantain ahụ esi m supe ọ nke chara acha so okele achabe acha beta nwamba nwayọ kwa echefukwana na onye na-anụ olu ya bụ beta nwamba the youngest comedian in Nigeria obele nwa na-eme nkwuweri ife a na-eme adịlizi according to the book of Nokia 3310 bịakwute na ụmụ unu bụ ndị bụ na anyịgbu ọ bụla maka onye bụ akpa simenti ọ na-akpọtụ atụ ata akị atatị ụkwa ife a na-eme adịlizi ọkọ mee otu agadi nwanyị na vileji jee kpọọ nwa ya na fon so ozugbo o tinye fon na ntị the number gwa the woman ozugbo the number you are calling is not available at the moment please try again later nwa ya sị ọ pụta gwa ala ma kpọrọ ogboro ibu beta nwamba nwayọ kwa o nwere ajụjụ anyị chọrọ ịjụ now ọ bụrụ na moto ndị bank bụ ego na-agbagote now denụ moto obu ozu wee na-agbagotekwa denụ moto obuzi president of Nigeria na-agbagotekwa hitọ wee ji amụzi onwefa hitọ wee na-egbu wow in fact ajụjụ anyị chọrọ ịjụ kịta bụ kedu nke ya achara obi ya n'ụzọ
si kwa ila follows mo 37171356 mo ije na nke Adonai Music 94 Iweka Road, the best music in town. He presented your question. One name will be win. Alenye gi ozugbo with the original cassette yo. Ego kwala nka wala ndị egbukwa mmadụ. Apụtara m ọpụ iwe ka mbọsị a ndị mmadụ agbakọjuo n'ego ebeta nwamba. Ibelo the boy amod no more ebeta nwamba mezogbuo n'ego retail. Masị the boy have ka mfugo the cassette. Na the boy wole anye mu. Masị picture the boy ntili mkpulokwu a nwana ọ dị ọzọ ebe a ya sị m forget that picture. Na nka na-ewuzi. Na ihe mụ na the boy je dade o. So biko ndị awarawa ihe unu na-emechi ka ọkpara unu emekwala ya beta nwamba biko na editiri m ego na karịa federal gọọmenti. Ọ na-akpọtụ anyị na-ekene ndị Iweka Road, all the home marketers, ma ndị electronics, ma new site, anyị na-asị unu daalụ. Ama na a na-azụ ndị ali Aba, ọ na-aba n'Ogbete Enugu, Idumota Lagos, ebe ọ bụla ị nọ na-achụ nta na kombo beta nwamba na-asị gị jisi ike iyi na obele adị ama n'ịchọrọ MC dịka wedding, ịgba nkwụ, wee kipụ na akwamozu gị mee ka mmata ka mbe fili Enugu ọrụ one touch ọ ife anyị ji alacha oyi. O nwere mgbafịa ị na-atụbata ọ dịghị ka ọ dị aga ime ka beta nwamba mata ozugbo ka ị bịa gbuwa dị ọrụ. So I love you all my fans. Ka emesịa nọ mechie n'anya n'ụgbọala ka ikpe unu Jehova ma na-ajụ ma drivers kwe mechie anya. Ife a na-eme adịla ezi. Biko nụ ọhaneze onye ọbụla gee ntị, chọọchị dị kịta adịgo too much. Chọọchị dị kịta adịgo too much. Ị ma na bido na A ruo na Z nwanne ndị chọọchị akụlụchaghị ya o, chance adọọsị. Mgbawa ọchịkwa o nwere ife m chọrọ ka ime ebe a kịta mmadụ ncha ya etinye ọnụ gụọlụ m ABCD ruo na Z ka nna akpọrọ gị the meaning, ka nna akpọrọ gị afa the churches. Mgbe onye ọbụla tinye ọnụ from A Anglican Church, B Baptist Church, C Catholic Church, D Deeper Life Bible Church, E Evangelical Ministry, F Full God's Bible Church, G God's Kingdom Bible Church, H House of God Ministry Center, I Intercession, J Jehovah Witness, K Kingsway Bible Church, L Living Christ Mission, M Mountain of Fire and Miracle, N New Life Bible Church, O Overcomer, P Priesteria, Q Wayibo, R Redeemer Christian Church, S Sort of God, T The Lord Choosing, W Word of God, X Zavio, Y Yahweh, and Z Zoe Ministry. Hey, ọkwụla fugo ife a na-eme adịla ezi. Echefukwana na onye na-anụ ya bụ Beta Nwamba, the youngest comedian in Nigeria. Obele nwa na-eme nkwugheri. Okay, mgbawa ọchịkwa part 2. Ị ga-anụzi na part 2 bụzi advertise. Ị ga-anụzi ebu hey ọkada man don carry map for prison o Fimana aga 51 Iweka Road 7 Ebimele Lagos Ikorodu Idumota Lagos Fimala aga hey wetin come to happen kwe ọsọfịa kwe nke mo akina ọpọ oriro Fimala aga. Okay, ịnwụsị kwasị Obi ihe ọsị ga-anwụsị bụ watch out for party 3. Fimala aga. Okay, mgbawa ọchịzịkwa party 3 o nwere advertise ị ga-anụsị dị ya na-atọ highest. Ife ị ga-anụsị bụ waiting come dey happen. What can I say? A small boy of yesterday Chinedu Ihere can smoke. Oh no. Fimala aga. Ife a na-eme adịla isi Beta Nwamba nwayọkwa. Nna first time mụ nwe ije Lagos o
anyị jee ịgbata mmiri na pọmpụ nna alụlụ nga ahụ azọ mmiri o nna nwamba onye obe pushuo m aka ma daa ọsị m ori ọda nna m ewere iwe ahụ kuri ozugbo pushuo dibo onye Yoruba dibo ya kwụrụ masị ya nna ebukwa ori ọkwụrụ o ebe ọ bụla m bụ ori ọda nke gị bụ ori ọkwụrụ ọ na-akpọtụ nna ejelu m na Grand Hotel Asaba ebe m lụrụ ọrụ wanga MC nna akpa ịmago olu ndị agadi nwaanyị na-esi village abịa so the woman ekpunye isi na the hall ozugbo esi ekuo nwaanyị wa nwaanyị etie mama mode ụgụrụ apụọla ya ai Chineke nna omebekwe 5 minutes kpa ebidozi akebezie ini the woman bịa nọnyere ụmụ boys na ọdị ụmụ gaiman nna kpa jụọ the first gaiman nna kenka ya enye gị ọsị ka enye ya salad ajụọ the second boy na ọdị nna kenka ya enye gị ọsị ka enye ya as usual ya ọkwa salad ajụọ onye nke ịtọ nna kenka ya enye gị ya sịkwa ka enye ya as usual nna ajụzi agadi nwaanyị mmanya kenka ya enye gị nwaanyị amara nke bụ salad nwaanyị amara nke bụ as usual ya sị ụmụ m chinyekwuolu m as usual nwalụ ebutela nwaanyị salad nwaanyị ekulukue n'ọnụ si as usual nwalụ ụlọ dị esi dị ala ọkụ ihe lebele ụwa emechaziri dị hotelu ka mmadụ ncha chọzi ịnaba agụ ụgụbazia nwaanyị so ya nwa ịpụtaziri ebe a na-ele one hotel ebe a na-ele nri nga ahụ so ya sị ka enyi ya akpụ ka o rie ndị na-ele n'isi a na akpụ adụ ọzọ olesi tomorrow nwaanyị si no problem ọ bụrụ na tomorrow dị ọkụ ka enyi ya ka o rie like that ụmụnna tomorrow na-adị ọkụ anyị emetụkwa n'ụkwụ n'ala ka nkene my chairman director because all tọkụtọkụ without no dance ọ ya dịkwana ka beta nwambe kwugbuola onwe ya so DJ mgbaka anyị pụọ hello hello o nwere ife m ji like ya fim ndị ọcha o nwere ife m ji like ya fim ndị ọcha ọ bụ na iwe ọcha fim ndị ọcha fụ ga-eselu onye ji egbe ife a ga-ide dị ya bụ I will pick him up. The meaning of I will pick him up. I will pick him up na m ga-iji egbe gbagbuo ya ya nwụọ and ọbụla akụkọ igo the film tinye ga-enwe dị onye ọcha ozugbo ọ matuo na step kpatakpatakpata o weli egbe pawai ọ gbagbuo ya nke agha gaa agwa ịfụ gị ya mana ọ bụrụ fim Nigeria I like imegide ya ti party 100 akwa ịghọtago fim a na-aga ego gị a na-aga okay mgbe wọchịkwa Nigeria film I will pick him up ife ga na-ekwelu m nkịta bụ fim a na-aga okay I will pick him up mgbe wọchịkwa St. Obi o jikwa egbe na ọ gbatuo na step fim a na-aga getiman emepere ya ụzọ fim a na-aga o chefukwa dị egbe fim a na-aga ọ gbago elu na elu jee weta dị egbe fim a na-aga ọ banye na moto fim a na-aga batrị moto abụọ nọ fim a na-aga eletrishan ebido ọrụ fim a na-aga ịhụzi St. Obi with the boy ihe ọzọ ga-ahụzi bụ watch out for party 2 fim agụla beta nwamba ụmụ wala abịagwarala m ọzọ pịlọ n'oko beta nwamba ọhalaeze elutekwala m ọzọ onye nkwuweli beta nwamba ụmụ wala abịagwarala m ọzọ onye ala ama ihe nwanne ga-ekwentị ebe ọ bụla ị nọ kịta ahụ anyị nwee mbada problem now na my family odo onye ka ọsụlụ ya bụ my mother o asịrị ọkwa mmadụ amụ na nwa o kama na mmadụ ịmụ nwa ọ dịzịa too much nwanne ọ dịrọkwanụ mma o
anyị dị mmadụ 13 ifo ebe anyị na-abụ galimo rice ọ dị ka ndị town union and out of mmadụ 13 ahụ enwere onye asụrụ asụ mgba wọchị anụ dị ọkpara nọ na Lagos na-alụ agboro ụzọ ọkpara na-ele ha nseta ezuru ezu n'ọpa iwe ka Ọnịcha mụ na onwe nke m na-emekwu eri adaghị nwaanyị enwetago olu m na 90 mile ịmakwa ihe ọ na-alụ ụdị n'otu ego ya kọtịl gị na-epete gị epete ga na-epete m ahụ nye ọkụ ai beta nwamba nwayọ ọkwa ọ dị egwu ife a na-eme adịla izi according to the book of Nokia 3310 ọ sị na ngọzi ya dịrị ndị a na-ego ego karịa ndị oji anya eri bịakwute na ụmụ unu bụ ndị bu na anyịgbu ọ bụla maka onye bụ akpa simenti